Good morning, guys. Ekenekwa m unu. Igbo ndị ọma njem ọnụ. Afa mbụ Nwaada Gbaroma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ m onye isi nchụaja na Gbaroma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Tata bụ ụbọchị Orie. Ana m asị ka Orie tata mara anyị mma. Anyị si ndụ mmiri ndụ azụ. Mmiri atakwana mazụ anwụna. Isiokwu anyị tata bụ ihe gbasara depth of reincarnation. Depth of reincarnation. Ọ maka ya ka anyị ji maka ya wee bịa tata. Depth of reincarnation. Now, I want you to understand that there is what we call reincarnation. O nwere ife ndị Igbo na-akpọ ịnụ ụwa. Obodo dị iche iche maka ihe a na-akpọ ịnụ ụwa. Mana enwere ike ma ya bụkwa na ihe anyị na-akpọ ya ka unu na-akpọ ya na be unu. Isiokwu wee bụrụ na ndị Igbo kwetara na a na-alụ ụwa ọzọ ka ị wee nwee ike wee mee gịnị wee mezuo akara ụwa gị nke ị na-emezuru ngwa gị nke mbụ. Now, depth of reincarnation bụ ọtụtụ ndị mmadụ ndị nọ na this present stage, ihe ji ha wụ their previous depth. Their previous depth wụ ihe ji ha a na-eme ọ dịka anaghị eme. E nwere ọtụtụ ụzọ mmadụ nwere ike isi wee nwee ife a na-akpọ depth of reincarnation iji dị ụgwọ na ịnụ ụwa gị. You understand? Dịka nke mbụ, dịka a ga-asị gị ka m were onwe m wee mee ọmụmaatụ na mụ nwe otu a nọ ụwa m bịara, ejele m jee kwee mmụọ dị otu a nkwa, kwekwazie mmụọ nke a nkwa, kwezie mmụọ nke a nkwa, maọbụ na o nwere mmụọ nkwere nkwa emezuru m ya. Mbịa ụwa ọzọ, mmụọ ahụ ga na-agba m ụgwọ ahụ n'ụwa ahụ m bịara ọzọ. Dịka na mmadụ bịara ụwa wee jee kwe mmụọ nkwa, imezuru nkwa ahụ ikwere were nwụọ. Nkwa ahụ ya esoro gị wee lụọ ụwa ọzọ. The next person you are going to reincarnate bụ onye ga-eme gịnị ga-ata afụfụ ihe ahụ karịa. Onye a kpatara you don't go and do what and start making promises to entities that you cannot fulfill. Si na mmụọ a nwere ike ma ọ na ijebego ụka that Jesus paid all debt for you on the cross. Even my Bible sịrị were nke dịrị Caesar nyere Caesar, were nke dịrị Chukwu nye Chukwu. Enwero ka Jizọs maọbụ mmụọ ọbụla ga-esi wee kwụọ ọrụ gị ụgwọ iji. You are the one that made that promise, so you should be able to fulfill it. Ọ bụrụ na ị kwụrụ ụgwọ anwa, ọ ya eso gị wee n'ụwa ọzọ, and it is going to interrupt your mission. It is going to affect you so much. It is going to bring a lot of distraction to you without even knowing. Ka m na-ekwu ya na ọtụtụ ndị mmadụ imirikiti anyị wa afụfụ anyị na-ata kịta bụ as a result of gịnị debt anyị ji in our previous life, like I said before. Now, enwekwaziri otu ọzọ depth of reincarnation. I'm just going to mention few. Wele isi gị malụ nke fọrọ. Then enwekwaziri ọtụtụ ụzọ depth of reincarnation nwere ike isi wee play a role in your life as a person. Kedu otu anwa? Mgbe ị kpatasịrị alụ niile n'ụwa, dịka na otu a nọ na mbịa kpasịa alụla ana, maybe na mma na enwere ụmụ akwụkwọ na mgbọrọgwụ nwere ike ijikọba ọnụ wee gbuo mmadụ, iwe were ya na-emegide ndị mmadụ. Then when you want to come back, o nwere ike imegide ya along the line, maọbụ ije gwogide ajọ ọgwụ n'igide ndị mmadụ nsi, kechigide akara aka mmadụ, kọsigidela ndị mmadụ all of problems. Then along the line, something mee onye ahụ ada ọya, ofufe lụrụ ozi afụfụ anwa n'ụwa nka, ịma na ịlaghachi ụwa azụ, the person you reincarnated is going to continue to suffer from where you stopped. Onye ahụ ga-eme gịnị akwụkwọlụ na ya wee tara afụ wee gaba. All which you have to pay in full through reincarnation.
Reincarnation has a lot of role to play in your life. That is why before you settle any force in your life, first of all, settle the case of reincarnation. Unless mono will allow the n'ụzọ gị nwa metal ya ga-akpụ alụ. Ikpụ alụ, the next thing you need to do, you face your reincarnation, because it has a lot of role to play in your life. Ọ bụrụ ihe eji egwu egwu. Now, another thing I want to tell you, maka ndị na-eji akwụwasị alụsị, ndị na-eji akwụwasị alụsị dị n'obodo, ma ndị na-eji akwụwasị alụsị dị na be nna ha, in the name na fe chegharịgo. Ma ị chọghị ime, if you don't want to do, you must not spoil that. You must not go and try to scatter ihe ọ na-abụrụ gị nwa debelu. Even ma nke mụ nwa wetara ndobelu, enwere ka esi ewepụ ya. Ị na-ayọ Chukwu ka ọ bụkwa na iwepụrụ ya ọfụma. What your forefathers did, you were not there. You don't know the foundation of that thing. You don't know the agreement ha nwere with that thing. You don't know the number of people gụrụ ọfọ na ogu wee tiele that mmụọ wee gbubi ya. You don't know ife mmụọ meelu ha ewe mmụọ nna gị, mmụọ nna gị wee mụọ gị. Erutese stage gị, isi na ichegharịgo, ị na-echegharị eje ebe. Then all of a sudden, you have to go, because na ịhụrụ olive oil, look at it. Anyị nwa bụ ndị ọdịnala jikwa olive oil alụ ọrụ, ihe anyị ji alụ karịrị akarị, but anyị jiri ya emebi ihe na-agbasara anyị. Maka na ị nwere olive oil, anointing oil, ị nwere Bible, ị nwere holy water, but you detest water. Then you have to carry all those things. You have salt. Mana sị gị wele ya wee gbaa aja n'isi gị, ma ọ wele ya mee ekpere mee ihe adị aṅa for good. Isi na ihe omenala. But you will not use it to go and spoil what is in your father's house. I want you to know that most times, in how you feel that you have spoiled, it may be burial. That thing if you may be, or kind of where it is. Makane we hana pompulo bialos. A lot of you don't know. And when if I pompulo bialos, and when if ebo, on when lumo yabu, egutie, more before a butier, and when you cobble a jacket from Mono Alusia, we be a tea and a jan a ben nagi. Where does it see a double besi or double eat? You want to spoil, you go and spoil the ones. If for an what about the ones that are not seen? Now, after doing all these things, carrying out all these things, deceiving yourself, thinking that you have arrived. It will not happen to you that did it. And when you suffer it is during reincarnation. Alusiana abụgwọ. Agba afa sinye mmụọ nke ani. Alusiana adapụta, agbara na adapụta. Mmụọ na adapụta na-eji mmụọ ụgwọ na-emejelu mmụọ. Na ya eze ana iwe na ha eme nke a. Ị na-asị na imere abortion na ihe onye mmadụ. Na imere nke a na imere nke a. But then, na imere alụ. It will follow you to reincarnation. I want you to know this. Na your father did something of such, or nwere such a thing. Go and tell that person to restore it before more, because reincarnation is going to play, and that is when you are going to suffer it. Take it from me or leave it. That is why that a lot of people, they don't have direction. They have done all manner of things, but nothing is working because of your previous life. What you did in your previous life. That is the reason why. Take your time. Know the kind of life that onye norogo lived. You start from there. Komaka wike we melugi. Ekenekwa amugi. Afam bụ nwada agbaroma ụzọ mmiri. Unu ma akara WhatsApp anyị sere anyị ozi na WhatsApp. Money nwere ozi ịchọrọ izitela anyị gbasara ịgbalụgo afa. Money nwere ajụ gbasara ife nkuzi kita o ife ọbụla na ọdịnala Igbo. Ndewo ya gazie.